David wo ezigbo enyi m wụrụkwa ọgọ m nwoke maka ọ na-alụ nwanne m nwaanyị wụ Chioma. Ịma na n'Imo steeti onye ọbụla pụtara ihe ma nwoke ma nwaanyị ana m atry my possible best iji platform m kwado ya na sọpọtụ onye ahụ. Emerele m ya ndị buru ibu ma ndị Igbo. So Chioma obi dị m ụtọ na nwanne m wụ onye dịka odogwu dịka David na-alụ. David na onwe ya bịa wuru ezigbo enyi m. O nwere ụdịrị ịhụnanya ndị ọ na-egosi m. So ịhụnanya ndị ahụ ọ na-egosi m dị m too real. O mere m amata na onye ala ọvụrụ m genuinely. Ọ bụrụ maka ego m nwere, ọ bụrụ maka m na-ewi ewi. So emere m ji ana m eji relationship m na ya egwu egwuregwu. Dịka m na-agwa gị mbụ, ndị mmadụ alaiki ihe dị mma. Ihe a na-achọwụ ihe a ga-eji emebi ihe dị mma. So the relationship, the bond we share is beyond money, is beyond asịrị, is beyond anything. Anyị enwegokwa nsogbu mgbe ụfọdụ. Anyị na-enwe nsogbu maka anyị na-emekọ biznes. Enwe ike ma biznes adawo otu m shikọ nwere ike wee iwe onye owe iwe. Mana emechakwa anyị fix kwe nsogbu anyị maka na anyị ma na ihe dị n'ihu ka na anyị ma na ihe anyị na-share between onwe anyị ndị mmadụ alaiki ya. Ịma na ndị mmadụ mara na ịlụ ọvụrụ ihe a, ha ga-eme everything possible ka ha attack ihe ahụ. So ya mere some people ji ha na-ekwe egosi ndị mmadụ ihe ha lọvụrụ, ha ga na-ekpuchi ya. Ịhụlanụ ụfọdụ ndị na-ele otu m si akwado relationship ya na Chioma, ọ na-ewe ha iwe, ọ na-afụ ha ụfụ. Ịhụlanụ position David nọ, somebody na-ewi ka ya. Ụfọdụ ndị adịghị happy na ọ bịara kpọrọzie ofu nwaanyị sị na onye a ka ọ ga-alụ. So onye ọbụla na-akwado ihe dị otu ahụ, ha ga na-achọ ihe a ga-eji eme ka eme gịnị ka azọchashịa ya. Mana anyị nwee toole waa anya na-ahụ ụzọ mara na lee nka ọnwụ nke ndị arụala, lee nka ọnwụ nke ndị ọjọọ. So obi dịkwana m ụtọ maka BBC maka si akọrọ ekeruo. EFCC wụ gọọmenti. So ọwụ ha kụkwa ihe ha ewerekwa aka nka mee gịnị kpọkete. Mana ọwụ onye ghọtaranụ regardless sere ihe ọbụla ga-ebute gị ime ihe a na-akpọ naira mutilation. Maka na plan anyị, target anyị niile na-achọ ofu ihe. Ihe anyị na-achọwo ka enwee $1 wụrụ $1. Ọwụ ihe anyị na $1 wụrụ $1 ewo ego m ga-awụ na-eriwe agwụ agwụ. Otu a nke ọ ga-adị ego onye ọbụla. So onwe ihe ọbụla a ga-eme ka ọ dị mma. Ọ wụrụ na the price ka chief priest na-epe iketa ka ọ dị mma, nsogbu adịghị. Maka na ịhụlanụ agbasawala m dozi. Awụọla m onye eji were doo onye ọbụla aka na ntị. Bụkwanụ na ndị mmadụ kemgbe ahụ ihe a mechara m ịpụta n'okeshọn, onye ọbụla ewere eriri kaa aka ya maka na ụjọ na-atụ onye ọbụla.